mma enwe ihe nchọkwa unu mụta tata unu n'anya Igbo bụ Igbo ekene m unu onye unu anụnụ bụ Maazị Chinwetakwakụ ọjị adara m akụzi maka ọjị tata mana onwe ihe nchọkwa unu mụta ọjị nwe nwoke na nwaanyị onye chọọ ọjụ esa ịkọwara ya mana ọjị ọbụla gbala ịnọ na-enwe ọjị nwoke na-abụ ọjị nwaanyị na-abụ adị ya n'anya kịta weta kamera nso ọjị a kịta gbala Igbo abụ ọjị nwaanyị nke a dị ofu kwa efere ya ọjị nwoke na ọzọ nke a nwere nkewa na-abụ nke a ọjị nwaanyị na ka efo nke a so ofu ka ọ dị ọjị nwoke ọjị ọbụla gbala ịnọ iwetegodi ya 20 ịwa ya ugboro 20 a ịbụ ya bụ ọjị nwoke ịbụ a ga-abụ ọjị nwaanyị mana ọjị gbala ịtọ ọjị ikenga sọsọ ọjị nwoke na-adị na ya o nwere ihe ọjị gbala ịtọ ji bụrụ ọjị ikenga sọsọ ọjị nwoke dị na ya ma mfụ ọjị nwaanyị ọbụla dị na ya Igbo bụ Igbo ekene m ndalụnụ welụnụ nke a wee mụta ihe taa mgbasa anyị ekwu maka ọjị onye nwe ajụjụ ya bịa na comment section ka ọ jụọ ọ Chinwetakwakụ na-ekwu nwa Chioma Mbara wee biwa Ifeoma emegola anyị ka anyị kpelụ ka anyị kwuru na nzu ọ ga-anyị tụrụ nzu ya ka anyị kpekwuru n'ọjị ka Ifeoma ka ọ bịa meela anyị ya bụ ọjị ọ gbakwara ọfụma bịa n'ụwelu nke unu aja na ndị ichie daalụ n'Igbo bụ Igbo